ọ bụrụ na ịbụ onye Igbo gbaa kpọmkwem ebe a ka atụgharịa ahịrịokwu a n'Igbo. Ma ụmụ Eliza kwụsị na ebe a ozugbo, sọsọ n'oyibo ka na-ahụ unu, kwụsị na ebe ozugbo ka esi ekwu ya n'Igbo. Bendiara m down, baby bendiara m down. Ka esi ekwu ya n'Igbo bụ hukpuru ala, hukpuru ala. Nke abụọ, ụmụ nwanyị ibe m, ka esi ekwu ya n'Igbo. Ana m afụ period m, anọ m na period m, ana m afụ menses m. Ọkwa ka esi ekwu ya. Chai, ka esi ekwu ya n'Igbo bụ ana m afụ nsọ m, ma ọ bụ anọ m na nsọ m. Period, anọ m na nsọ m. Ọ ka esi ekwu ya n'Igbo. Nke atọ bụrụ gịnị? Ka esi ekwu ya. Ana m esweti. Hit na-eme m. Ka esi ekwu ya n'Igbo bụ ọsụsọ na-asọ m, ọsụsọ juru m ahụ. Ọ ka esi ekwu ya. Onu ụmụ Eliza, nwanenu nke a ka esi ekwu ya n'Igbo. Wetere m pilo, nye m pilo. Ka esi ekwu ya n'Igbo bụ wetere m nha isi, nye m nha isi. Ọ ka esi ekwu ya nha isi. Ụfọdụ na-akpọ ya nhiri isi, ụfọdụ na-akpọ ya ndebe isi. Nha isi ka mma. Nha isi enwe otu ihe, nha isi. Ka ekwe ọzọ, nke ikpeazụ, lee ya ebe a. Ka esi ekwu ya. Ọ dị mfe, unu niile iko dị n'elu oche. Ama m na unu zata nka. Sobazie unu ya nụ. O nwere onye ya akpa aka n'ọnụ, ọ hapụ isi gị, wetere m kọpụ. Kọpụ dị ebe enu. Were kọpụ gbatara m mmiri ọṅụṅụ. Onye ọbụla kọpụ. Kwuo na iko. Kwuo na iko. Onu. Sọsọ iko nke unu ma bụ ịkwa iko. Nne bịa ịkwa iko. Sọsọ nke aha ka unu na-echete. Oruo nke eji aṅụ mmiri, ichefuo na iko. Ọghọ kọpụ. Gwa metụrụ n'aka n'akara ịhụnanya, tinyekwu na ngalaba okwu, tụsaa na ozi a ma sonyekwe Nwaada ka ọ dị n'ụbọchị ọzọ.